Ndebe bịanụ ka unu nụrụ update gbasara ikpe Nnamdi Kanu dịka tata n'ọnwa bụ 3rd of April 2026 ka ifuru otu onye n'ime ndị ọkaikpe Nnamdi Kanu onye nke enyekwa n'afịa wee dịka barista Maxwell Ọkpara bụ ife n'ebe anụnwa wee mee ka ndị mmadụ mata na o jelu na Sokoto ebe Nnamdi Kanu nọkwanụ n'ime ụlọ nga ivisitikwanụ Nnamdi Kanu wee nọrọ ebe a wee na-agwa ndị mmadụ na transfer gokwa n'ikpe Nnamdi Kanu from Federal High Court to Appeal Court ebe anyị anọkwanụ wee kpegharịkwanụ ya bụ ikpe ya bụ faịlụ ya bụ ife obukwanụ na-akpa ọ na-egosi ndị mmadụ wee mee ka ndị mmadụ mata na ya na Nnamdi Kanu kpakwa na ezigbota nkata n'ime ụlọ nga ahụ na Nnamdi Kanu nọkwanụ na high spirit na obi ya esikwa n'ike na ofu mkpụrụ ụjọ adụghọkwana ya n'ahụ na ọ hakwa na-eme nkụja maka ndị na-asị na Nnamdi Kanu na ọ narugokwa n'aka azụ. Barista Maxwell mee ka ndị mmadụ mata na ụdịka akụkọ dị etu ahụ na ọ dịghọkwanụ na o nwekwanụ mgbe Nnamdi Kanu ya ejikwanụ wee nara aka azụ maka ndepụtakwa n'ihu akwụkwọ wee na-asị na-achọkwa n'inye Nnamdi Kanu presidential pardon. Barista Maxwell mekwa ka ndị mmadụ mata na ụdịka akụkọ dị etu ahụ na ọ dịrọkwanụ n'ọsọsọ onye kọmitikwanụ crime ya igbu mmadụ ka a na-enyekwa n'ụdị ife ahụ. Barista Maxwell Ọkpara nọkwa ebe a wee na-ekwu na enwere ndị chọrọ ka Nnamdi Kanu nwụkwanụ n'ime ụlọ nga ka fa wee tekikwa n'ova leadership of IPOB kama na ụdịka akụkọ dị etu ahụ na ọ dịghọkwanụ na Nnamdi Kanu na obi sikwa n'ike ebe ọ nọ n'ime ụlọ nga na ọ nọkwa na high spirit. Kinenechi ife onyonyo a nyere m aka ka ịtụsa ya tinyekwa na ebumnobi na kọmentị. Barista Maxwell Ọkpara nọkwa ebe a wee na-asị maka ndị na-ege akụkọ na soshal midia nọ nke fa kwuru ka unu ya ege na ọhọ nke unu nụrụ ebe a ka unu ya ege. Brothers of Freedom, I just came out from Sokoto Correctional Center. Nnamdi Kanu is serving his prison staff. So, as we can call Tarania roundabout near the Correctional Center in Sokoto here. I just came to inform him that this is his record of appeal. His record of appeal, we have transmitted it from Federal High Court to Court of Appeal. His appeal has been entered. I just came to share the good news with him. I came to celebrate Easter with him here and to also encourage him. So when I arrived, I went to see him. So we have a very fruitful discussion. So and his spirit is high. For those of you who think that they have bribed Maze has agreed to be the struggle. You don't know whom you are talking about. You need to come and see him. He is committed to the struggle. That's one of the things. I don't know the kind of spirit he is. You are talking about they are going to give him pardon. You give pardon to a criminal, not a freedom fighter. I am saying so. For those of you who feel that he's going to die here so that he will take over the direction of the struggle, you are just dreaming. I'm telling you, when you see our brief of argument and everything, you will give judgment by yourself. So everybody should remain calm. Those of you who are listening to gossip, why should you be listening to gossip? Why should you be listening to social media? We are the people, the federal government, keep on to destroy the struggle. Why should you be listening to them? So just relax. Our appeal has been entered. This is the record of appeal. I've given him his own copy. So I will be with him here from now till Easter to celebrate Easter with him. And also, I also want to use this opportunity to thank the sister, those who are in our Sokoto here taking care of him. I want to also thank you people. You guys are doing well. All the lovers of freedom. What must need from you is prayers. Are you saying? Nobody can bribe him. Nobody can coerce him to force him to do funny things. He's committed to the struggle. He has said it and he continues to say it. He never committed any crime. Of course, people will know that he never committed any crime. So we are committed to what we are doing. And I believe at the end of the day, at the end of the tunnel, we will see light. Thanks and God bless you.